dike Aziza n'ukwu ekwe mgbaji mana ịhụnanya wetara udo wetara ọganiru ebe agamniru duka ṅụle na dị ọ bụrụ maka otu bụrụ onwe fa n'anya na ọ bụ mee nkatal ha na-enyela onwe fa aka otu mali nwanne ya n'eziokwu anya kwurugo ọdịda adịrị ya ma ncha o maọbụ men ọdịda adịrị ya ma ncha anya kwurugo anya nwere ọdịda chacha na ilu ruru ka anyị ga-ete nnachiri azụ adịrị ya n'elu anyị akwụgo anya kwurugo Noble man, noble man, Qatar, noble man. Anya kwurugo no, anya nwere ọdọda n'iru ka anyị ga na-aga maka na onye nwe nsogbu nwanne ya nyere ya aka ya bụ na ife na-aga n'elu ndị Chimeleze ka anyị na-etili igba ndị Chukwu gọziri agọzi fa bụ ndị Noble Men Cartel Noble Men Cartel Friends Club ke Nigeria worldwide Chairman anyị Comrade Ifeanyi Ihedioha CEO EFV Nigeria Limited wachi na akpalaku n'isi ekenesi onye ọchịgwe n'oke ọhịa wachi na akpalaku n'isi ekenesi odogwu n'isi ekenesi n'osigwe incoming honorable Chairman Noble Men Cartel Chairman Onedemuso wachi na akpalaku n'isi ekenesi onye ọma na-ede mma wachi na akpalaku onye ọma n'isi ekenesi wachi na akpalaku onye ọma n'isi ekenesi wachi na akpalaku onye ọma n'isi ekenesi Igbaraba odogwu ka anyị chọrọ jebe Mr. Desmond Aladino Mayor n'Indonesia Imali Omogo na Nuli Mayor na Nuli CEO The Ego Stainless Global Ventures odogwu nwa expert on installation of stainless rails gate, crystal aluminium rails, wrought iron water collector, foreign doors, na security armored doors, na wall panel, na wallpaper, carport design with security fencing wire, eji malodogu. Nano liakuya, Cynthia Ladino, Oliaku Mayodalo, Lolo Cynthia Pama. Asama wanye Mayor n'Indonesia odogwu n'Indonesia Mayor na Nuli Yesu Omogo na Nuli Mayor dike odogwu n'Indonesia Mayor odogwu n'Indonesia
Chimobi Echi Maluda Ife abata wanu na woma mani mo state Ife meluma na Igbo nine High Chief Callistus Chimobi Ife meluma Ife abata dike Yezo mogo na woma ife abata dike Shamano ife abata Ezi nwa Ifeanyi Chukwu ihe dị ọha Christian Ifeanyi Chukwu ihe dị ọha Ọchụdo wanu na Tikedu n'Imo Steeti Odogwu Ọgaranya obi ya dị sarịsarị onye ọma ojigbo obemogo na electrical passing nke Ọchanja ya na odozi akụ ya nwanyị Chukwu ji chọọ ya mma ezi nwanyị Adobi Ọkadigbo asama nwanyị Ọkadigbo onye ọma na-ede mma High Chief Michael Ejike Nzadachie ekwuru kara arụ na mgbuko obosi onye ọma High Chief Michael Ejike Nzadachie dike Nzadachie ekwuru kara arụ Nzadachie Odogwu Nzadachie Omogo dike Yesu Omogo dike Yes Kaina nuna gukuri kaije kenodogwu Kembi Kenu ne demonso Dembi Member Noble Men Cartel Club of Nigeria Kembi ni demoma Ibaro modi ni swashi Wakibiye Akibiye kizizi ni swashi Odogwu Wakamwa ni swashi Akibiye ni swashi Tenelu mezo Wakibie ni swashi Wakibie Odogwu mwa Wakibe ni swashi Chimobi Christian Odogwu Yezo Mogo Investor MOB Onyomani Embassy Investor MOB Chimobi Odogwu nwanyi jidiebu Yezo Mogo Aku Bigi ototo Odogwu nwanyi dị muso Bigi ototo nwa Member Noble Men Cartel Iwa kenelu mu Billy Nation na Jakarta Elias nwachi na-emeli fọma Ezo Mogo Billy Nation Ezo Mogo Twelumia Billy Nation Ike Solomon Dimoni Onyoma Dimoni na Nuli Emali Ezo Mogo Nuli dike Dimoni na Nuli Onyoma Dimoni na Nuli Onyoma Dimoni Ezo Mogo na Nuli dike Onyoma Dimoni Zani Handsome AKA
mgbe chi mere onye eze ozuome uru ala mgbe chi mere onye eze ozuome uru ala gị bụ stainless priest stainless yo na-edemuso ozuome uru ala Zani Hanson stainless priest mgbe chi mere onye eze stainless priest mgbe chi mere onye eze no global link yo nwata kpata kụwanụ na mba anọ elnino onye ọma na-ede m nsọ odogwu nwa elnino n'isobili ezo mọgọ na mba anọ oji asọta dị wine mọgọ champagne na spiriti kembi oji mmanya mọgọ dike ụtọ nwa na nneto oji moto pasi mọgọ nke izizi na mgbuko obosi oji moto pasi kalịsịa o dara chiazọ Henry shidọnụ na Vietnam odogwu na lilu dike ezo mọgọ dalụ ịgbake n'elu m ego na-akasịrị n'Istanbul onye ọma ego dị ngwa ahịa dị ọ pụta ife adị na nneto ọgara gbasiri ike ele ya si oto ndị ụwa kwe dike injinia Onyekachukwu Junior eze onye West na Malaysia odogwu n'Ụmụịda Enugu Ezike onye ọma n'Ụmụịda Enugu Ezike ya na oliakụ ya Njideka ụmụaka Chukwu ji chọnye mma ka ị mara chi ka obi shimde ndị ọma n'ụlọ dị m nsọ Demo Plaza Ogbuefi ọzọ mmiri Malugo n'Isuochi CEO Uwazubi Investment Company Nigeria Limited onye ọma Demo Plaza Demo Plaza Obi dị ọzọ George ụzọ Taiwan Connect onye ọma Taiwan Connect Obi dị ọzọ George ụzọ mma o Sky Money ka igba na-akpọ Sky Money Lesser Emeka Textiles International Obiọma hụrụ eze ama si motos ekenemio Shines Venture Limited yo nwata kwachaka oso gara libibe nwata kwachaka ọlachabaka nwata kwachaka oso ga-enwebe aṅụle nwata kwọcha Shines Venture Limited yo tuo ya nwata kwọcha aka Didonchi Messi yo ego jiri oyi na-echi ego n'ijuru oyi ego juru oyi ada awụ isi ego jiri oyi ada ere arụ ọkụ ịmaliga ego gị n'Osinachi Spark Bruno n'Istanbul Elias Eze Chinamaruzu
nke izizi n'Istanbul onye omeze China amaluzu Spagruno onye omeze China amaluzu Eze China amaluzu onye omeze China amaluzu onye omeze China amaluzu dike onye omeze China amaluzu High Chief Austin Onwenyi Italian na Malaysia odogwo nwenyi yala dike Austin Onwenyi Italian onye ọma na-ede m mma Italian na-ede m nsọ Austin Onwenyi odogwo njidi ebube Austin Onwenyi ozomọkọ onye ọma na Malaysia Austin Onwenyi Italian na Malaysia Austin Onwenyi Italian na Malaysia Yezo mogodo wuni yala dike Italian na Malaysia Anya kurugo Ekene dili mayo na nuli Mayo ni Indonesia Umogo